share. It's all 29:30. Oh, you didn't want my part. Come here, you want my part. 29:30. Come here, you want my part. Chineke nye m eletrik na onwe mpalaka, anyị tụ eletrik na onwe mpalaka. Chineke nye m eletrik na onwe mpalaka, anyị tụ eletrik na onwe mpalaka. Chineke nye m eletrik na onwe mpalaka, anyị tụ eletrik na onwe mpalaka. Chineke nye m eletrik na onwe mpalaka, anyị tụ eletrik na onwe mpalaka. Yeba, wamale raso. Onye ọchịchị mere ọfụma n'elu ọrụ eletrik. Wandari nze eletrik. Wandari iwe eletrik. Iwe eletrik. Ewe mbalaka. Wandari nze. Onye ọchịchị mere ọfụma n'elu ọrụ eletrik. Wandari nze eletrik. Wandari nze eletrik. Iwe eletrik. Ewe mbalaka. First speaker na Nabo, second speaker na Nabo, third na Nabo. Onye anyị nụ n'ọnụ ya bụ fuo ihe. Eletrik ihe m na-achọ. Wọchị ya n'ime ọwa gba dọchị ahụ ụzọ. Wọchị ya n'ime ọwa ọkụ na-enye iwu. Anyị ahapụcha ebe echi ọzọ. Anyị ahapụcha ebe ahụ oge agaala mma izuzu. Mana taa ọgọwa eletrik mkparaka lala asị m eletrik abịara. Mkparaka lala elu owe eletrik abịara. Iwu onye dị mma mmadụ ibe gị na-eme jikwa aka anya gazie maka na ị na-eme eme ya ọma na-eru aka nye ndị awụcha eletrik. Okwere nkwa emeghe ma ya chọrọ ya. Otu ndụ na-ejila aka ya aka nnụnụ nọrọ ya. A ga-eme ya emeghị ibido ejili onye adị mma ndị ụwa ga-agụrụ ya aka. Onye ọrịa nụ n'ọnụ ya bụ fuo ya o eletrik ihe m na-achọ. Wọchị ya n'ime ọwa gba dọchị ahụ ụzọ. Wọchị ya n'ime ọwa ọkụ na-enye iwu. Anyị na-ahapụcha ebe echiri ọzọ. Anyị agaghịzi ebe arụwazi afọ arụwa. Oge agaala mma iwu mkpalaka. Mana ugbu ọgọwa eletrik mkpalaka lala asị m eletrik abịara. Mkpalaka lala elu uwe eletrik abịara. Iwu ya dị mma mmadụ ibe gị na-eme. Ibe aka ka anyị gazie. Maka mgbe ị na-eme eme ihe ọma na-eru aka. Ihe ndị awụcha eletrik ahụghị mkpalaka. Ọchịchị adị mma ma achịdị ọchịchị. Adịghị ọchịchị ga-asa n'afọ ụka. Oge nye anyị kendo on 29:30 Chineke nye m eletrik. Mkparaka. Anyị tụ eletrik na onwe mkparaka. Chineke nye m eletrik na onwe mkparaka. Anyị tụ eletrik na onwe mkparaka. Chineke nye m eletrik na onwe mkparaka. Anyị tụ eletrik na onwe mkparaka. Chineke nye m eletrik na onwe mkparaka. Anyị tụ eletrik na onwe mkparaka. Chineke nye m eletrik na onwe mkparaka. Anyị tụ eletrik na onwe mkparaka. Chineke nye m eletrik na onwe mkparaka. Anyị tụ eletrik na onwe mkparaka. Ọyọyọ 2026. Ọyọyọ. Àjọ àsọmọgbà kan. Yọ̀pù Chidere, eze ndị Igbo Lagabon, obere nwa akọ na-akpọtele ya.
iwe eletrik iwe mkpanaka eji nwa afọ akwụkwọ onwe ịbịa na ogbenye ala ọ ga-adịrị gị ma o nwere ihe mere dị ya n'anya Chineke nye m eletrik na nwere mkpanaka anyị tụrụ eletrik na nwere mkpanaka anyị tụrụ eletrik na nwere mkpanaka Chineke nye m eletrik na nwere mkpanaka anyị tụrụ eletrik na nwere mkpanaka Yes, sir. What are these? Okay, now you live on 29:30 man. One is it? One of them. One is it? When you chip in as a when you put your Atutundekum na bohe. Uwe bohe na yoge. Onye na-adị ego ji na yoge ego. Onye na-adị nwa nwere na yoge nwa. Onye na-adị awọ ọba na yoge ike. Ukoro na-adị ego ji na yoge ego. Uwe bohe na yoge ike. Uwe bohe na yoge ego. Ike ịgba ọfụma. Ike ịgara iwu. Jesus,
nchekwaba. Onye babara n'ime Jizọs nwere nchekwaba. Ezinụlọ m nọ n'aka Jizọs, ụmụaka nọ n'aka Jizọs, nwunye m nọ ya n'aka. Ọ bụ onye nwe m, ọ bụ onye ndụ anyị, ọ bụ onye nchekwa m. Ewu Jizọs ekwere iwere m. Chekwa m n'ike ebube agụ si na-eche n'agụ. Kwadowe m ka ndị iro m ghara ịhụ anya ya. Onye babara n'ime Jizọs nwere nchekwaba. Onye babara n'ime Jizọs nwere nchekwaba. Onye babara n'ime Jizọs nwere nchekwaba. Onye